That's another Ezekolo Nnewi. Ezekolo. As in no. Ezekolo. Ezekolo Nnewi. I can tell you. We can be on Sunday. It's your life. I don't connect also. If I do oh, where okay, one day. Hello, but one day no one leg. When you be there in Mau, I actually did a Mau right there. White. My prophet. Akatamkoni chida. Awo nuko muo de fa. Ogwe bulonye de manazo. Awo akatampo. Akatampo. Aine ekerena nabata akatampo. From Ishida. Awo gwezi go sife. Jimowa welaba time. Ogwezi go sife. Gosife dalo, akatampo biawa. Gosife, ekusi chomo kinana, si acho nenu. All gosife jimawa weba time. Ekwe chunji na ulaga di wa eslo ibo.
etu a na-abịa. Etu a na-abịa. Akaji ọfọ nọmba 2. Ọ bụ uche gị dị ya? Nọmba 2. Otu nkịtị aka bụ ụgwọ. Ọ mmanwụ eji ke mba. Anyị onye eze abịalụla. Onye eze abịalụla. Ụwa kwe. Ọba mi ijo. Akata pa ikere lọ́nà. Otu nkịtị akabụbụ wee bata nwansi na-eno anyị na-ekele nwansi na-ekele ikoro ikoro ga-ebere aja SKD Shalom member New Jerusalem Shalom SK Okay Okweze Sana Kene Mani Anyị Otu nkịtị ndị nweze akọ Otu nkịtị nweze akọ na-abatakwe my brother ọgaranya na-atụ egwu Chineke anyị si ifo eluigwe kedu na obi ọbịa Ajaba never mind them. Ọbọka anyị kelele ụnụ. Anyị for eluigwe. Atụ Nnewi nwayọọ.
anyị na-ekele ụlọ isi ala Nnewi isi Ajọfịa Nnewi na-abata Ajọfịa ufe ya abata kịta anyị achọrọ mmanwụ ọzọ na kwali mmanwụ Nnewi ji ka mba Bad Fellas ebube Nnewi na mmanwụ Bad Fellas na-abịa onye ahụ na chief time na ọsọ ka Ajọfịa na-abịa kwali mmanwụ eji ka mba na ịba Oh,